nke onye chiri na zere. Ọdịnala nke taa bụ ife onye metelu. Ọ bụrụ na ị na-ege okwu m, biko gbaa mbọ tinye ya n'ọrụ na maka na mma gị. Ọ bụrụ na ị na-esonyere m ọfụ, gaa ihe ndị nkụziri m na mbụ na ị ga-amụta ihe na ya, like ya, chiakwa. Ọ bụrụ na ị na-egekwa okwu m, ịnọkọtakwa gachighị akwa n'ihe ndị ahụ nkụziri, gekwa ya ọzọ na ị ga-amụtakwa ihe karịa nke ahụ ịmụtavu na mbụ. Maka na ihe dị n'ụwa na ọ bụrụ na ị ga-agwa, o nwere onye, ọ bụrụ na gị nwa na-ene m anya, o nwere oge a ga-abịa ịgụcha akwụkwọ, o nwere ka after some days ị gachighakwa gụọ akwụkwọ ahụ ọzọ, ịfụ na nghọta nke ịghọta n'oge ahụ na mgbe ịghọta mgbe ize ị gụrụ ya na ọ ga-adụkwa iche, na ị ga-aghọta mmụọ na ada aghọta ihe niile ofu oge. Nkụzi m taa bụ ihe onye metelu, nke bụ nsọ ala, iwu na-achị ụwa. Maka ka m na-akụziri unu bụ onwe nka m na-enyere aka, mama na-enweta ihe, mama adịghị enweta ihe. Ọrụ okeziri nka m na-arụ, and otu a ka ọ dụ gị nwa na-ene m anya na anyị niile nọ n'ụwa nwere ọrụ anyị na-arụ. Na onwe ndị na-ege okwu m na-afụ ịpụ ị na-akọkwa na nna akọgheri akọgheri. Achọrọ m ịma maka na ọbụla ngụnwa na nna akọgheri akọgheri na ana m aka ịta ọ nna akọgheri akọgheri, onweghị onye ọ gbasara. Maka na onweghị onye ziri m ọrụ m na-arụ, onwekwana onye ziri m nkụzi m na-ekụzi na okuke, ọ mmụọ na-ezi m ihe m na-akụzi. Na ihe na-akọ na mmadụ akịta na otu ahụ isi wee kwuye ka ọ ga-esi wee nachighatara gị. O nwere ike ịfụ ka ị na-ebido na-akọ ihe a, ị na-afụ ihe niile anaghị asasị n'ụzọ ndụ gị, ichefuo ihe ị kọrọ. Na ka eji wepụ nọọ ihe onye metara, o were isi eburu na onwere mmadụ ada agbanarị ihe ọbụla, ọrụ ọbụla mmadụ na-arụ, ọ bụ n'okwu ọnụ. Ọ bụrụ na ị chọọ ịrụ n'ụzọ dị mma na akpa gị, ị chọọ ịrụ na nke ọjọọ na akpa gị, na ọ ga o ji na-akpachapụ anya ihe ọbụla anyị na-eme. Onye ka o ji awụ otu nna na ada amacha ife amacha, adịrọ m perfect. Otu a si akụziri unu na okesiwe were m na-akụzi, ana m egekwa okwu m na-amụtakwa ihe na ya, na-agbakwa mbọ na-enyekwara onwe m aka ka anyị si wee kwu na ihe niile m na-akụzi onwere nke m mụrụ amụ n'otu oke si wee chọọ ka m si wee na-eme. Ana m anọ otu bido n'isi na-ege okwu m, na-ege nkụzi m. Mgbe ụfọdụ na-ajụ ọmụma na-ekwu okwu a, mụtakwa ihe na ya, na-agbakwa mbọ nke onwe m. Maka na okukafugo ka anyị si wee na-eme wee na-agbazi uru, maka na ọrụ ihe nketuru wee bịa ụwa, ife iyi ụwa m, ife m mụrụ ihe wee pụta ụwa. Onye bụ onye ọbụla na-eme m ife bụ onwe ka ọ na-eme. Maka ihe ọbụla ị na-echere m bụ ngwa ka ị na-eche, icheru m ọnwa ị ga-anwụ, icheru m ka ihe m na-akụzi ghara ịga aga, ada agbachukwu mgba. O nweghị ka ị na-eme n'oge ga-ekwu ka ị mara na onwere ihe ọbụla mere n'ụwa mmadụ agaghị ata afọ ya. Maka na ọ bụrụ na ibu n'obi na ọ ga-abịa imechisi ife ọjọọ na ife ọbụla imechara na ị ga-eji ya mgbaghara dị ọkwa, ọ bụ onwe ka ị na-edesiv. Na mgbe ibido taa ghọta na ife ime na ị ga-ata afọ ya, uche gị ga-akpakọ ọrụ. Ọ bụrụ na ị chọọ ibido ghọtawa onwe gị, this is the key to start. Buru ụzọ mara na ihe ọbụla imete na ị ga-ata afọ ya. Ibido yọba chi gị oge ọbụla otu isi ekpe ekpere na biko na nyere gị aka na ị chọrọ inwe onwe gị, na ị chọrọ ịghọta onwe gị. Isi otu akpere isi chi gị na ịma na yes na ị kwenyere na o nwere mmụọ nsọ gị wee bịa ụwa, ya guardian angel, and na ị kwenyekwara na ọ na-anụ onu gị na biko na nyere gị aka
na ọ ka wee mụ ife na-eme na ndụ gị. Ịmazi otu ihe ọbụla ị ga na-ayọ buru ụzọ kwenyegoro na o nwere mmụọ nsọ gị wee bịa ụwa. Ọ bụrụ na nzu ka ịma ka esi eri ụzụ, ọ bụla ọjị, maka na iji nzu ma ọ bụ ọjị wee kpee ekpere apụtaghị na ị na-agwọ ọgwụ n'omenala Igbo. Ọ bụrụ na kandụl ndị ọcha wepụtara kandụl, and ịbịakwa na kandụl ahụ ife omenala Igbo dịkwa na ya nụ. Abịa na kandụl, ọkụ ahụ ịfụrụ na-enwu ka ịmụnye ọkụ na kandụl bụ eke. Mmiri ahụ ị na-afụ ọ na-enwu ọ na-agụsị ọ mmiri ka ọ bụrụ oyi. Ọkụ ahụ na-enwunu ị na-afụ ikuku a na-afụ na ya nụ ọ nkwọ ka ọ bụ. Na ahụ ebe ahụ idowe kandụl ahụ ọ wee kwụrụ akwụrụ aha na ka ọ afọ ka ịfụ na ife na-ana ahụ dị n'ala Igbo jikọkwara kandụl ahụ. Otu anyị esi wewekwa nzu wee ka eke oye afọ nkwọ kachie ya na otu nghọta o si wee dị. So ihe ọbụla ị na-eme ka ị mara na n'otu isi wee na nghọta gị iji ọzị ị na-afụ ọjị agba anyị nọ ma ọ gba ise. Ife ndị a niile nọ omenala ndị mana ha nche niile bụ ofu ihe nọ na nghọta nke gị. Ka ị mara na ihe ọbụla nọ ihe onye kpọrọ nkịta ya bie ka ọ ga-aza. Na ife na-akọntrolu ihe niile bụ obi gị na akọ gị o wee jikọọ ọnụ. Nọ mgbe ị na-ekpe ya ọchị gị na-enyere gị aka, maka na ụka merụ ọgba aghara dị, mgbagwoju anya dị, mee na ya dị aghọtazi onwe anyị. Mana omenala nke ndị anyị ahụ ife anyị nwa bụ ife ụfọdụ ndị na-outside ji wee na-eyuzu kandụl. Ọ dịkwa mma iji kandụl na iji nzu dịkwa mma, ma mosiri ife ndị na-outside ji wee na-eyuzu kandụl ahụ were eme bụ na bikos na ama enwetenwu nzu ma ọ bụ ọjị otu o si wee dị n'ala Igbo. Mana nke anyị bụ the origin. Iwere ọjị kpọkwuo mmụọ ọzaghị ozugbo ma ndị ọcha wụ kandụl, maka nke ihe a ama mmenwu na be ha. Ka ịghọta na ihe dị n'ụwa a onwe onye machi ihe n'ụwa a. Ka ị were ị ghara iji ọnụ gị wee butere onwe gị ma ọ metụ ife ma ọ kwute ma ọ bụ echiche gị mere gị ihe ị ga-ata afọ ya. Mmụọ na onwe m adịghị m perfect n'aka m ji wee na-akwụkwọ mbọ nye mmechi m ji wee na-enyere m aka tinye nkụzi m n'ọrụ. Ọkwa ndị ọyị ka ha sonyere m like ya share na ọ dị ewepụ ego ka ịghọta na ọ bụ ihe onye metara ka ọ ga-eji isi wee bụrụ.